Ndewonu. Okwu ntụle maọbụ nke a na-akpọ okwu ntabi ire dịka m mere ya interpret na English twisted tongue. Nke a bụ ihe egwuregwu nke anyị na-ekwu ọnụ anyị na ire anyị na-agba ọsịsọ anyị tabi ire. Anyị na-ekwu ya ọsịsọ. The fun about it is you say it, you memorize it fast and get it in seconds. Na last class o nwere nke klaasị ikpeazụ ma ihe ọmụmụ ikpeazụ anyị mere eme. O nwere otu, abụọ, atọ anyị kwupụtara. Aga m enwe otu nke anyị si na olu ihe mmụta ụda olu wee mepụta. Ya bụ nke bụ sị, nwaanyị na-akwa akwa, ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu aka ịkwara akwa nọ n'elu akwa. Nwaanyị na-akwa akwa, ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu aka ịkwara akwa nọ n'elu akwa. Nwaanyị na-akwa akwa, ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu aka ịkwara akwa nọ n'elu akwa. Nwaanyị na-akwa akwa, ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu aka ịkwara akwa nọ n'elu akwa. Nwaanyị na-akwa akwa, ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu aka ịkwara akwa nọ n'elu akwa. That's how we roll. Mba sị na ndị mba ahụ dara mba n'elu mba ọzọ. Mba sị na ndị mba ahụ dara mba n'elu mba ọzọ. Mba sị na ndị mba ahụ dara mba n'elu mba ọzọ. Mba sị na ndị mba ahụ dara mba n'elu mba ọzọ. Nke ikpeazụ n'okwu ntabi ire bụ igwe hụrụ igwe mmadụ buru ite igwe. This is very simple. Igwe hụrụ igwe mmadụ buru ite igwe. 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 Ọ dị mma. See you. Bye.